agbara ọma ụzọ mmiri. Yeah, anyị nọ okwu arụsị na ụmụaka ha na ndị ichie ha na-erikọ. Ha bịara ịchụ aja, achụsị aja eburu ike maka 2022. Ị ga-alaiki ya. Onye mmụọ mere ife. Ndị Igbo siri na onye na-eji nwata na-eje ije, ọ bụrụ na ọ gwarọ nne ya maọbụ nna ya, ọ natagbukwu kpọ ya, ya gwakwana nne ya maọbụ nna ya. Nwata wee na-eje ije wee gwa mmụọ ebe ọ na-eje. Mmụọ wee bunye ya ike wee nata bụ imezu ihe mmụọ nkwa o kwere mmụọ. Ịghọtago? Unu na-ekiri ya. Ị na-ahụ? Ifo a young boy ka ọ bụ. Ịghọtago? Ọsọ iPhone ka onye gị na-akọ ihe ndị. So what am I trying to say? Ihe nnachi kọwara ụmụ Igbo bụ na ọdịnala Igbo amaka. Ihe nnachi kọwara gị bụ na kịta ịnọ na village. Ihe anyị nọ kịta na 30 gịnị? I think 30th wụtata. Ị nwere nnekwute ohere ijeje gụọ mmụọ gosie mmụọ ike, chụọ aja ka ụzọ nwee ike na-emepe. Ị nwere nnekwute ohere ijeje chụọ aja ka ụzọ nwee ike na-emepe. Ọ bụrụ ịnatasị ya Krismas a, i were ego niile ị nwere wee gbaa klọb wee kụọ dorime na ndị otu ya, idoricha ya ị na next year ịkụba ụta. Jee chọọ mmụọ ị ga-eje n'ihu ya. Chọọ mmụọ ị ga-eje n'ihu ya, jee ọ bụrụ ọjị, ọ bụrụ mmanya, jee kwuru mmụọ dịbe nna gị, jee mee onwe gị identify with mmụọ ahụ, nye ya ihe. Inye ya ihe iwọchịbazie ka next year ga-esi dịrị gị. You understand? Maka gịnị na ọ na-agba a na-achụ aja ụzọ a na-emepe. A na-achụ aja ụzọ a na-emepe. Ịghọtago? Ije n'okwu arụsị dị iche iche, ndị mma ihe a na-akọ na ebe ahụ na-egbu ewu, na-egbu efi, na-egbu ebiri, na-achụ aja, na-awụpụ mmanya, na-atụ nzu na edo. Ị nọrọ na-agụ dorime. Onye nke ya kacha ewe m iwe bụ onye na-agụ dorime. Maka onye nọ n'ụlọ ụka sef ekpe ekpere chọrọ nnwere onwe wee jee n'ụlọ ụka ahụ maka gị n'ebe a nke o kwetara na nzọpụta ya dị. Mana kedu maka gị nwa nọ na dorime? Ọ bụrụ ụka ka ị na-eje, ọ bụrụ mmụọ ka ị gụbara. Advice m chọrọ inye gị tata, mmụọ bụ agbara ọma ụzọ mmiri na-ekwu. Advice m chọrọ inye gị bụ kịta nọ na village, jee gụọ mmụọ. Maka na ndị ụka si na Chukwu bụ mmụọ, ọ kasị akasị onye jiri aka ya wee dịrị n'onwe ya. Chukwu bụ mmụọ. Mgbe ije n'okwu arụsị wee na-eme gịnị, wee na-agọ mmụọ, na-agọdo mmụọ, mgbe ahụ ị na-efe Chukwu, ụzọ wee na-aga igosia mmụọ ime gịnị, kwe mmụọ nkwa si ya na ọ bụ na o mepeelu gị ụzọ na ị na-anata n'afọ na-abịa abịa. N'ihi ya eti ya bụ ntị kasị na ntị jasị. Ịghọtago? N'ihi ga-eti ya bụ ntị kasị na nzọkasị. Kwe mmụọ nkwa, jee na be unu, jee na arụsị dị na be unu, chụọ aja, nye mmụọ ihe ka ịfụ ka ụzọ na-aga. Enwere a lot of people bidoro with ọkụkọ. Enwere ndị mma bụ ọkụkọ ka ha gburu wee pụwa, mana ha gburu efi. This young man na-ekiri ebe a, ka m gosikwa unu ọzọ. This young man na-ekiri ebe a bụ ọkụkọ ka o ji alụsị o gbugoro efi akarịgo. Nke ọ bịa kịta na anyị mebu just preamble ka ọ bịara ime taa. Ịghọtago? O wee bụrụ ezigbote ụgbọ wee nata. Ịghọtago the thing? O wee bịa ikene mmụọ. Ịghọtago? Okay, ka afụ the Lexus, ifu gị ya. Ọ sị ka unu fụ the Lexus. You understand? Ihe a bụrụ audio, ihe a real. This is 1 year onye a pụrụ obodo a wee na-anata bụrụ ike wee nata. Ịghọtago? Bụrụ nnukwute ike, ọ bụrụ ọgwụ ego, ọ bụrụ ọya, ọ bụrụ oke ite. Ịghọtago? Ọ bụrụ ogboni ka ọ balụ, nọọ mmụọ ka ọ bịalụ bịa chukwa ihe a na-aga. Now ị nọ n'ụlọ is a great opportunity. Ọ bụrụ ị nọ n'ebe ahụ dibịa na-alụlụ gị ọrụ from that end, ịnatakwa nke ị natara, ị na-agbadorime. Ị na-agbakwadorime, hapụ ego iji egbu ọkụkọ. Ị na-agbakwadorime, hapụkwa ego iji atụ mmanya ọkụ. Ọ dịkwa very very important. Chọọ mmụọ dị be nna gị ma ikwu nne gị, jee godo ha. Igodocha ha, kwe ha nkwa. I promise you 2022 will not be like this. Especially
ọ bụrụ na ịrụsịa n'ọlụ mmụọ niile dị n'ụzọ gị wee lụsịa ya, ịda afụ ife, jekwuru mmụọ dịbe nna gị chụọrọ ya àjà, chụọ àjà, chụba àjà ka ụzọ na-emepe. Ụmụ Igbo, chụba na àjà ka ụzọ na-emepe. Ihe a bụrụ ịgwọ ọgwụ, ị na-agwọ ọgwụ ị na-etufu ego gị, ị na-agwọ ọgwụ ị na-etufu ego gị, onwe gị ka ị na-eme, mana ị na-achụ àjà ụzọ a na-aga. Ndewonu. Yes.